Kakenu mwibo na Schaffhausen nyododogu na waso pelia Schaffhausen ndiamao umwibo na Schaffhausen ndiamao umwibo na Kanton Schaffhausen nke Switzerland waso bili ndị agịrịga walo na nwa ndị obodo ji eme ngala ụmụ Chukwu terude nsọ ụmụ Igbo na Schaffhausen n'ụwa nwa na-etili ọra n'ụwa Schaffhausen ndiamao umwibo na Schaffhausen ndiamao Lion family na Schaffhausen nke Switzerland wawo ọnwa wili ife nke na-enye obodo Nigeria egwuzie ma ịgwụnye ndị Igbo na Schaffhausen ịmalụ na ịkala obido otu ịfụnanya na-asụ ụzọ otu na-enyere nwanne aka ụmụ Chukwu telude nsọ umwibo na Schaffhausen ndiamao umwibo na Schaffhausen ndiamao anya na-akpọzie President General Lion family nke Schaffhausen Switzerland Chief Emeka Nwankwọ Mkpume 1 n'ụlọ n'Eziagwu Local Government n'Enugu State Mkpume 1 na Switzerland Emeka Gadimba onye ọma Ifeọma na-asụ ụsọ
rasta ụmụ Igbo na Schaffhausen ndị ọma. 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 ekwu emenu ayaraba nze kpajie odu na nka obi dị ike ọfọmata ezigbo nwa igwe ọfọmata na nka odu na Switzerland odu na Zurich odu na Schaffhausen ofu onye ndị Anambra ji eme ọnụ na n'ezi odogwu ezi nwa n'osobili oke nwa n'osobili Mr. Simon ugwu mmadụ Moon guy na Orifite Moon guy na Lugano Switzerland Moon guy na Schaffhausen ya na ezigbo oliakụ ya Mrs. Gladys Ngozi ugwu mmadụ ada ndị ọka ajalugo nwanyị ọmaka o si wee didie ugo chala chala nwere ọtụtụ ụmụ Igbo dịka ibili na Schaffhausen ugo chala chala nwere ọtụtụ
ọgụgụ esi na Ibiasa egbe ofu nwa na Switzerland obere nwa obodo ji bili ofu nwa na Ibiasa egbe ofu nwa na Schaffhausen ofu nwa na Sengali onye meli ndị Schaffhausen wee malụ na ịfụnanya dị n'ewu ụmụnne nọ ya na ezigbo lọọlị ya Mrs. Mmachi Justice ndị ezue achala ugo nwanyị ọmalịcha osodieme Rakis nwa onye na-ekwe n'izu ọgụ mbụba nwa izu onye titi kamara na Schaffhausen ezigbo mmadụ Mr. Charles Odogwu oke nwe na-adazi anyị richi na Swiss richi na Schaffhausen Mr. Odo Dino ezigbo nwe ndị ameshi apụ na anọ n'Enugu steeti Dino na Schaffhausen Dino na Winterthur ka njewe Mbaise nwanne m ekene na-esi Odogwu oke nwa n'ọsọbili oke nwa n'ọsọbili Chukwu na-edu ibe Edu Mbaise Edu Schaffhausen oke nwa ndị Mbaise ji eme ọnụ ejewe m akpọ ekene n'ezi Odogwu osisi ọma na-akpọ osisi ọma na-akpọ osisi ọma na-akpọ osisi ọma na-akpọ Mr. Chuma Nonsin osisi ọma na-akpọ osisi ọma na Schaffhausen onye ife ọma na-asụ ụsọ na Schaffhausen osisi ọma na Switzerland obere nwa ndị Anambra ji eme ọrụ na Swiss onye mmemme ka njezie na nteje ekene n'ezi Odogwu Chief Oseti Igbo kwe aka gwụla ego na Switzerland aka gwụla ego na Schaffhausen onye ifeọma na-asụ ụsọ Divine na Schaffhausen ka njezie na-adazi anyị ka nkene na-esi Odogwu oke nwa n'ọsọbili oke nwa n'ọsọbili ọjị Igbo na-adazi anyị oke nwa n'ọnị afọ Mr. Onyeka Bitus Nwojekwu ọjị Igbo na-adazi anyị ọjị Igbo na Switzerland ọjị Igbo na Schaffhausen obere nwa ndị adazi anyị ji eme ọnụ onye mmemme na-adazi anyị
Kingsley Eyemu Epadomo Kingsley Africa Shop na Schaffhausen Epepa Onosobili ife norifite odogwu onosobili ife Schaffhausen ife zuriki odogwu onosobili onyezi ka nneji kene norifite Chief Jude Isaac ugwu mmadụ Ifechukwu norifite obele nwa ndị Oraifite ji eme ọnụ obele nwa ndị Anambra steeti ji eme ọnụ na Switzerland Ifechukwu n'Oraifite oke nwa Ifechukwu n'Oraifite wee sị ka nkeneziali ya High Chief Sir Chidi Ọfọndụ odogwu Oraifite aka na-eme real estate onye na-alụrụ ndị mmadụ ụlọ ọnwa odogwu n'Oraifite Ifechukwu na-ekene odogwu n'Oraifite Ifechukwu na-ekene odogwu n'Oraifite Ifechukwu na-ekene oju na-eme ọkụ aka na-emelu ụmụ ogbenye ọsị na ụmụ ogbenye enwe ụlọ nke odogwu Oraifite ome ka ọ dị mma na Anambra steeti anyị na-ekenezie eze Schaffhausen ezigbo nwa Abia steeti eze na-ejeze na mba anọ ka ikenezie ikuku ego na mba anọ ikuku ego na Schaffhausen ikuku ego na Switzerland the boss bozo Schaffhausen oke nwa n'Osobili bozo na Schaffhausen oke nwa ndị mba no je eme ọnụ Ikechu Ike n'onwe ya anya na-ekenezie Mr. Rari Agbo ezigbo nwa ndị Enugu ji eme ọnụ Larry Schaffhausen Larry Switzerland ezigbo nwa Agbo
Ogbaru Edu Swiss Nwachukwu telude nsọ nke izizi n'Ogbaru niile Ugenyi Nwonowu Eze mụ na ezigbo lọlọ mụ nụnụ Chief Mrs. Ifunanya Chukwu Eze Osodieme nwanyị ọma oyibo nwanyị ngala kwesịrị